Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị mmadụ gbagọtara na Obi Ozuruagwu wee na-enwe aṅụrị na egbuola nwoke ahụ bịara igbu eze ha. Ozuruagwu wee na-asị ha ribe ihe oriri na ya kwụchimchim. Ka chi foro nke ọma, aṅụrị wee bụrụ eji eme gịnị na dagburu. Ebe niile na-ahịa ahịa na-azụ azụ na egbuola nwoke ahụ bịara na be eze ha bụ Ozuruagwu wee doo bom ka o gbuo ya. Ụmụ okorobịa si n'Obi Ozuruagwu bupụta ozu ọnwụ ha na mbara ezi ya, tọgbọ ya ebe ahụ ka ụwa hụ ya anya. Ndị dagburu niile gwụrụ n'ụlọ n'ụtụtụ ụbọchị ahụ ka ha gaa were anya ha abụọ hụrụ ozu nwoke ahụ menyere ndị be ha egwu. Ihe niile na-eku ume akpọrọ mmadụ n'obodo dagburu, ma nwoke ma nwanyị, ma okenye ma nwata, ma obere ma nnukwu, ma oke ma ngwere hapụchara be ha n'ụzọ ụtụtụ ahụ nụkọrọ gawa na be Ozuruagwu ka ha were anya ha mata ma ihe ahụ ha nụrụ na ntị ọ bụ eziokwu. Onye gbarute ọ na-ele ozu ọnwụ ha ebe ọ tọgbọ, na mmee jupụtara ya ahụ na anya ọ na-etiba ka onye nọ ndụ. Ka ndị mmadụ gbara okirikiri na-ekiri ozu ọnwụ ha, Ozuruagwu were oche gaa nọdụ n'otu akụkụ wee na-ele n'anya ihe na-aga. Maazị Nzeka nọnyekwara ya n'akụkụ dunye aka n'agba na-ekiri ihe ndị dagburu na ozu ọnwụ ha ga-eje. Maka ihe eji eje mba abụghị ka erijuo afọ, kama ọ bụ ka amụta ihe. Oge ndị mmadụ kirikatara ozu nwoke a sị na ọ bịara ka o gbuo eze ha na be ha, ụmụ nwanyị gbakọrọ ozugbo bido gụwa egwu mmeri, egwu ọṅụ, egwu aṅụrị maka ihe chi ha mere ha. Ndị obodo ha were gbuo onye bịara ka o gbuo ha. Ha bidoro n'isi na-etu ndị niile ahụ kpara ike dị egwu ịhụ na edusuru nwoke ahụ bịara igbu ha ọnụ. Ha gụrụ egwu ha gbagharịwa n'obodo ha niile. Ha gụrụ egwu gaa n'elu, ha gụrụ gaa n'ala, na-akpọku Ozuruagwu na-etu ya aha. Gbanị ya na-esonyere m ka ịchọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.